Eziokwu ka mma o. Jide eziokwu, rapụ asị. Jide ndozi, rapụ mmesasị. Maka na onye ji eziokwu bụ onye ji ebi ogologo ndụ. Ijide eziokwu, ị ga-erukwe n'iru nke Chukwu. Onye nwe na nwanne ya na-ekwu okwu, biko ya jide eziokwu. Ịlụrụ obodo, ịlachi obodo, were eziokwu wee chiba obodo. Ịlabụ onye isi ezinụlọ, were eziokwu wee chiba ngwuru gị. Udo wee chịkwala ngwuru gị. Okele okwu ndụ Logo Star Studios ka ọ na-akpọtụ. Anyị nọ na ya ụmụ okwu ndụ ka anyị na-eje. Prince na na-enye olu Ikechukwu Udenna ka nwesị anụ ọgbọ wee bịa. Ngwa bịabani okwu ndụ. Eziokwu eziokwu ka n'ime eziokwu eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Onye ọbụla chọrọ ndụ. Mmadụ niile chọrọ ndụ. Mana ịchọkwa ibi ndụ n'ogologo, ihe ejidekwa eziokwu. Onye wepụrụkwa n'eziokwu, onye ọbụla tụzi na-asị n'eziokwu bụ ndụ. Eziokwu rara aga. Eziokwu na-eme ngwuru atọ ụtọ. Eziokwu ka mma. Ụmụ Igbo, eziokwu ka mma. Ka onye na-eme eziokwu ka mma. Eziokwu na-bụ ndụ. Eziokwu ka mma. Gị na nwanne gị na-eme ya, biko gị gwakwana ya eziokwu. Gị na nwanne gị na-azọ ya, biko gwabana ya eziokwu. Gị na ndị be gị na-eme gị ka gwabana ya eziokwu. Maka eziokwu ị gwara m n'elu ụwa ga-eme m ga-eji cheta gị. Maka na ịsara n'ịmasị echi niile na nga amatakwanị. Maka na ịma na asị na asị na o nwere ka o si adala ọnụ. Mana eziokwu na-akwụ ọtọ. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Ụmụ Igbo ka anyị jiri eziokwu, na onye ji eziokwu ga-eru alaeze. Ijiri eziokwu ị ga-alakwa n'alaeze. Ịhapụ asị, nhapụ asị gị n'elu ụwa. Maka na asị bụ ọnwụ. Maka na asị bụ njọ. Maka na asị bụ onye ijọ. Eziokwu ka mma. Eziokwu ka mma. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Onye ọbụla nwere Chukwu bụ eziokwu. Maka na ihe asị na-eme n'elu ụwa karịrị akarị. Eji na-asị wee gbuo onye ji enwe ihe o mere. Ewere asị akpọnye ndị mmadụ kpọwo ha n'obe. Ọkwa asị ka eji gbuo onye nwe anyị, onye kere anyị n'elu ụwa. Ewere asị wee gbuo ya, wee sị na ọ bịara ịkpa nsị. Asịla ọ bịara ime ihe eje bụ ihe a chọrọ ka o mee. Ma ala ọ bịara ka o dozie. Ọ bịara ka ọ zụọ anyị o. Ndị ụwa si n'ọba asị o, na achọghị eziokwu. Ka e nwere eziokwu, onye eziokwu ji adị ndụ. Onye eziokwu ga-ebi ndụ. Onye eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Mena gị na-eme ihe, biko biko gị gwabana m eziokwu. Ịsara m asị tata, ịsara m asị echi. Nwanne chi sikwara m asị. Nwanne m lelu ụwa m nọ, ana m eji eziokwu aga. Ndị nne na ndị nna, biko nụnụ kwube n'eziokwu. Onye fụ nke jọrọ njọ, ya kwupụtakwana ya. Ịfụkwa nke mara mma, biko gị kwupụtakwana ya. Ịchọkwa ibi ndụ ogologo, biko gị jiri eziokwu gaba. Ịchọ ibi ite aka n'elu ụwa, ị ga-ejikwa eziokwu gaba. Maka iwere asị nwanne m, ọ ga-ebekwa gị la ntị. Ya mara maka ndị eziokwu. Ụmụnne m, ebe ọbụla onye ọbụla nọ, ị n'obodo oyibo, ị nọ n'ala Igbo, ebe ọbụla ị nọ, mana nke bụ eziokwu. Maka na ihe i kwurula ọnụ gị bụ ihe ya eji wee makwanụ gị ikpe. Isi aka isigide m ofu ụbọchị, Chineke nna ga-ekpute gị ekete. Ụbọchị ime o ji erukwe, ọ bụkwa ya nwa ga-ekpe gị ikpe. Ikpe Chukwu kpere gị, ikpe Chukwu kpere gị bụ ọkụ mmụọ. Maka na iji asịsigide m, maka na iji asịsigide ụmụnne gị. Iji asị nana m ala m, iji asị nana ndị be gị ala ha. Iji asịla agagharị, asị ka eji mara gị ebe niile. Ile amagharị, isi n'ịmakwa ihe ile eme. Ị maghị n'obodo gị ka ile eme.
elu isem niile kwu eziokwu mana ịbụ na onye asị ole n'ụwa eziokwu ka mma. Ịbịa na Liberia ịmakwa ndị ji eziokwu achị ọchịchị. Na Liberia ịma ndị ji eziokwu achị ọchịchị ebe niile bụ otu kacha ahụ. Lekwanụ ihe ebe niile jere ọ bụ sọsọ klọb. Mana ihe a na-ekwu ndị ji eziokwu achị ọchịchị. Ndị ji eziokwu achị ọchịchị bụ ndị Chukwu ga-ebuli elu, bụ ndị Chukwu kpọpụtara ka ha chị ọchịchị. Ejile maka na iji ego wee sị ka isigide nwanne gị, ọ maka ịkpara ike iwe sị ka ịkpagide nwanne gị. Iwere nsi gbuo nwanne gị maka na nna kwuru eziokwu. Iwere nsi gbawo nwanne gị maka na ọ gwara gị nke bụ eziokwu. Ịmalala eziokwu bụ ndụ, eziokwu ya ga-eburu gị alaeze. Onye jiri eziokwu ọ bụ ya ga-afụkwa Chukwu anya, maka Chukwu bụ eziokwu ekwesị ụbasị. Eziokwu ka mma n'ụwa, eziokwu bụ ndụ. Ndị na-elele chọrọ ndụ. Lele ụwa anyị na mmadụ adanọzese ka nwụọ, mmadụ anọteghị aka nwụ, ndị mmadụ anọteghị aka nwụ maka na ha ji ya sị onye nwụọ tata echi ifụkwa onye ọzọ ọnwụọ n'ihe. Ị ga-achụkwa gị niile eme gịnị ka ọ dịghị ka ọ ya na-egbosi ndị mmadụ n'ụbọchị tata maka na isi ka isigide onye anyị isigbo m na asị. Iwere m tinye n'ala ebuo, iwere m tinye na nga, isi niile abụ onye ike maka na ịkpatara ego. Ụbọchị ikpeazụ ego ga-agaghị azọkwa gị. Ụbọchị ikpeazụ ego ga-agaghị azọkwa gị. Ihe ga-azọ gị n'ụwa na ọbụkwa ndị na-ebi. Ihe ga-azọ gị, ihe jebuje gị eluigwe bụkwa eziokwu. Abịa n'ala Igbo ama m ndị ji eziokwu aga. Abịa na Liberia fụkwara m maka na nọ m n'obodo nke a makwa m ndị ji eziokwu achị ọchịchị. Ka ndị ebe na Nnewi South local government of Anambra State, la Liberia. Anyị bụ eziokwu ka anyị ji echekwa Nnewi South ọ gara iru ụmụnne. Jitekwa na eziokwu Chairman Nnewi South ekenele gị. Chairman Nnewi South ekenele gị. Nana Okori ijeziokwu achị. Ana m akpọkwa isi gị John Paul Igbo Youth Chairman na Liberia. Nnewi South ndị ji eziokwu ga ekene dịrụnụ. Paul Okeke, Samuel Okafọ, Ifeanyi Nnabike Chukwuma, Obiora, Chika Ugwumba, Andrew Mee, Ifeanyi Nwaneze, Ekene Ume, Nnewi Progressive Union, ọganiru ụmụnna. Anyị ga na-agakwa n'iru maka na ebere anyị bụ ọganiru ụmụnne na ọganiru ụmụnna. Eziokwu ka anyị ji aga. Anyị agaghị ezigbo asị wee na-aga n'ụwa maka na Chineke nna na-achọ ebe dị eziokwu na-aga. Chief Anthony Ụzọchukwu Agụ White, omenka nna nyere aka ekpuchi ọnwa 1 na Nnewi. Ogbuehi 1 na New Site ka isi abịa. Ndị eziokwu ka anyị ji esokwana. Mgbe na-ekele Igwe Odopuo, Blessed Japan, Chairman Zenith Friends Club. Mgbe aka anyị kenebe agba ego nkịtị, agba ego 1. Nwanne m ọya dịrị gị mma iji eziokwu wee na-achụ ụmụ Igbo. Mgbe kenebe Original Japan isi obi ego dị adị ọya gaziri gị. Ndị Nnewi South ha ji eziokwu eje. Ọ bụ na ịmakwa bịa ruo ni ijena ha jikwa udo achịkwa. Ilu na ha jikwa udo achịkwa. Obiọma ofobi ka ha ji ezuko. Ha jikwa eziokwu eje. Onye ji ejighị eziokwu anyị achụla ya. Anyị ji eji okwu eje. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Agaghị edebe n'ebe n'ụwa niile. Wepụ ihe eji asị na-egbusi ndị mmadụ na-ewe m iwe. Mgbe nne m iri ihe ụwa, ana m enye ihe ụwa. Mana oge ruola
maka na na-asị adịghị mma, maka na eziokwu bụ ndụ, maka na achọrọ m ibi ogologo ndụ. Onye asị chọrọ ibi ndụ ọ ga-eweli aka ya elu, mana ị ga-ebi ezigbo ndụ ka ị were fụ alaeze Chukwu anya. Eziokwu bụ ndụ, eziokwu bụ ike, eziokwu bụ ngozi, eziokwu bụ amamihe. Eziokwu bụ ndụ. Aga m ekwe eziokwu ka m wee laba. Eziokwu bụ ndụ. Ịnụ chọrọ ịgbawu m maka na mkpụrụ eziokwu bụ ndụ. Ndị chọrọ igbu m maka na mkpụrụ eziokwu bụ ndụ. Aga m ekwugide eziokwu, eziokwu ka ndị ji wee laba. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Onye nna ọ bụ na ị chọrọ ibi ogologo ndụ, jiri eziokwu gaba, nke jikwa na-asị agaba. Ịchọ ka Chukwu gozie gị, were eziokwu gaba. Ihe ọ bụla ị chọrọ ịgwa m, ya bụrụ eziokwu ka i jiri bịa. Isi ara n'ime asị na mmụọ Chineke ga-agbakwa m eziokwu. Ịghọrịgodi m, ama m na ị ga-aghọrịkwa Chukwu. Ihe ọ bụla i mere m n'elu ụwa bụ Chukwu ka i mere ya. Olisa na-ele gị anya, Olisa na-elu n'anya, Olisa na-elekwa gị anya ka na isi ekwu na-ekwu. Eziokwu, eziokwu, eziokwu bụ ike. Eziokwu bụ ndụ ha. Ala m ekele Baby Go, ofu onye na-emesi ike na Nnewi South. Ọ nọkwa na Fro and Mercury Street. Ezigbo nwanne m ụmụnne, lafụ ụmụnne ya anya. Ije kwuri onyere gị aka, ọ ga-eji ọgwa gị eziokwu, eziokwu ka o ji aga. Maka na ọ mara nwere ihe anyị achọrọ iru. Onye ọbụla nọ n'elu ụwa chọrọ ibi ogologo ndụ, gbaa isi awọ, mụta ụmụ, zụọ ụmụ. Ị ga-ejizi eziokwu. Abụkwa maka ego, mmadụ kakwa ego. Ihe ị gwara m tatakwana chekikwa echekikwa, ma ọ bụ ya bụ eziokwu. Maka na ihe yo nna yi unu bụ na ihe Chukwu ziri m ka m chọrọ izikwa n'ụlọ. Unu gwaburukwu ya n'obi, maka na eziokwu ka mma. Eziokwu ka m gwaba ụmụ Igbo eziokwu, ka m gwaba ụmụ Igbo eziokwu, ka m gwaba ndị oyi m eziokwu, ka m gwa ụmụnne m eziokwu, ka m gwa ndị otu m eziokwu. Maka na eziokwu ka eji mara m. Ọ bụrụ na ngwacha gị eziokwu, iti na bụkwa na sie, ọ gbasazi gị nwanne m. Ihe m kwuru bụ fọka Chukwu, ọ bụ Chukwu ka m na-ekwuru eziokwu. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ n'elu ụwa. Eziokwu bụ ndụ. Ụmụ Igbo ekwu eziokwu, asị ka chụfuo ha. Ụmụ Igbo ekwu eziokwu n'elu ụwa, sị ka chụgbuo ha. Onye zọba nke ya, ọ bụrụ ajọ mmadụ. Onye chọba nke ya, abụọ ya ajọ mmadụ. Eziokwu n'elu ụwa, eziokwu ka anyị jeje, eziokwu ka anyị jeje, eziokwu ka anyị jala. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Ka mgbaba Shemanụ Nnewi. Ana m ekene gị na sị na ọ bụ eziokwu ka iji aga. Eji m anya m wee fuo ofu ka isachi ndị Nnewi South. Chiba ha gaba, chiru ha chiba, chiri ha jiri eziokwu. Ịgba ndị ezigbo mmadụ, Ịgba nda one. Ndị Igbo niile ọ bụ unu jekwata na Liberia. Unu chiba ka nna n'okolisi achị. Oji eziokwu achị Nnewi South, oji eziokwu aga. Onye ji eziokwu ga-adị ndụ, onye ji eziokwu ga-eri, onye ji eziokwu ga-enwe ọṅụrị, onye ji eziokwu ga-ebi ogologo ndụ. Ị ga-erukwa alaeze maka ihe onye chọrọ nweta. Eziokwu bụ ndụ n'elu ụwa, eziokwu bụ ndụ. Ihe na ya Chineke nna ya, biko mekwa ụmụnne m kwube eziokwu, maka na iweta eziokwu na ngwurungwuru anyị ji adị mma. Ikwube eziokwu n'elu ụwa, ụwa ga-adịkwa mma. Ikwube eziokwu n'elu ụwa, ụwa ga-adịkwa mma. Ihe mere m onye egwu, ihe mere m ezigbo onye egwu, ihe mere m onye akpọrọ n'egwu, iji amatakwana ya. Maka na egwu niile m na-eti bụ eziokwu ka m ji aga n'ihu. Adịga m achụ ego,
ala m achọ eziokwu. Adịghị m achọ ego n'elu ụwa, ala m achọ eluigwe. Eluigwe ka m na-achọ, akwụbe m eziokwu. Eziokwu, ụmụ ụwa ka anyị kwuo n'eziokwu. Onye jide maka ego wee sigbuo nwanne ya, onye jide maka ego wee gbuo n'ibe ya. Iwere maka ala iwe sigbuo nwanne gị, iwe sigbuo nwanne gị, iwere kpara ala ya. Ịmakwa na echi, ịmakwa na eme ga-anọkwa echi, ịmakwa na echi, ịmakwa ihe ngela Chukwu ga-eje. Imere n'imere m ya, ịma ihe Chukwu ga-eme gị. Ihe imere m tata nwanne m, ịmaghị ihe Chukwu ga-eme gị. Isi ara masị tata, amaghị m na ị ga-asịrị ya Chukwu. Egbuo m wayo tata, ị ga-egbukwa ya Chukwu. Ihe ọbụla emere m, ọ bụkwa Chukwu ka ile m. Ana m ekwe eziokwu, otu unu kwube ekwe eziokwu. Onye ghọrọ ize n'ibe ya, onye sizi n'ibe ya sị, onye nụrụ n'ibe ya, mmadụ agbaziri ibe ya nsị. Ka anyị were eziokwu, ụwa nke atọ ka eziokwu ka mma n'ụwa. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ nwanne m, eziokwu bụ ndụ. Ndụ anyị na-ebi dị n'aka Chukwu. Ụwa ihe anyị nọ bụ ụwa dị n'aka Chukwu. Gịnị ka nna sizikwere n'ịgasị? Ọ bụ nsị ara gasị, mbụzi onye ngịnị. Ọ bụ nsị ara gasị, ma ya bụzi Prince Nana. Ọ bụ nsị ara gasị, ma ya bụzi Ikechukwu dị n'aka. Ozugbo nwafọ si n'ala ụkpọ wee jebe ala Liberia, wee bizi ozi Chineke zipụtara m ka m bịaba. Ụbọchị dibịa ọrụ oyibo, agara m dịka Jona o. Amaghị m ụbọchị m bịara n'obodo a Chukwu akpa m si n'oruola. Mụ ga-abazibe ozi eziri m, ọ bụ ya ka na-ezikwatara. Eziokwu bụ ndụ ụmụ ụwa. Ịgwa nwanne gị eziokwu sị na isiri ya asị, mana ọ bụ onye asị lachụ na asị, onye asị ife onye asị. Ihe ọbụla ị gwara ya sị na ọ bụ asị. Ọ bụrụ ịbụ onye eziokwu, agwara eziokwu na ị ga-amatakwa. Maka na eziokwu bụ eziokwu, eziokwu bụ ihe jeburu m alaeze. Alaeze nke Chukwu bụkwa ndị na-ekwu eziokwu ga-aga. Ihe ọma ị na-ayọ maka ndị eziokwu bụ ndị je nghọta. Ihe ọma ị na-achọ, ọ bụ ndị eziokwu ga-achọtakwa ya. Ka nke n'ebe ndị ji eziokwu na-ebi n'elu ụwa, ka nke n'ebe ndị ji eziokwu wee na-eso nwanne. Ka nke n'ebe unu na-eme ofuma, otito dịrị unu, otu unu si ji eziokwu aka. Nwene kene pedoro nwanne m, ịma na-ere emeke nwanne m, na ọ ga-adịrịkwa gị mma. Ide n'eziokwu, ibi nọ na Francis Amekuri siri n'azụkwa kọmputa pasi ka eji mara n'ego. Ka njiri eziokwu ka mgbọba ha na ha bụkwere n'ibu. John Paul Obi Tube, ana m ekene gị. Iji eziokwu na-achịkwa ndị Nnewi Isatu nwanne m. Igbo YouTube chairman, ana m ekenekwa gị na Liberia, ọ bụghịkwa na chi ndị Igbo YouTube. Ewo okwu emebuka nwanne m, jidekwa eziokwu. Ọnwa aka nwa n'ala Igbo nwanne m, ọ ga-adịkwara n'gị mma. Iword Enterprises nke jidekwa eziokwu n'elu ụwa m. Ndị eziokwu ka ndị ekene ebe ha na ha buru ibu na ha gakwa na arụ n'elu ụwa. Eziokwu ekene ebe gị nwanne m, osisi na-amị ego, osisi na-amị ego na Liberia na m ekekwa na gị nwanne m. Ebi na Duborodu, ebi na azụ show gị nwanne m, ọ ga-adịrị gị mma. Ka nkele ebe Flavor na Morovia, Flavor na Liberia, ndị nọ na Banavia emesighị ike. Jide n'eziokwu ka anyị dịtọ ndụ aka. Ndị eziokwu n'elu ụwa ka nne kene, nnụnụ na-aba money making machine, making money, ije eziokwu aga. Eziokwu n'elu ụwa ka m na-ekwukwa. Ijide eziokwu ndị eluigwe ji agwa akwa m onye bụ. Ijide eziokwu mmụọ nsọ Chukwu ji agwa m onye bụ. Ndị na-ekwu eziokwu bụ ndị nche ekene n'elu ụwa.
oyi muja bụ ndị eziokwu oyi magaga bụ ndị asị n'ụwa m eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ ihe na ya ụmụ ụwa biko n'ikwube eziokwu ihe na ya unu biko ni biko ni biko ni biko ni biko ni biko ni n'ụwa nke abụghị ebe anyị ụwa abụghị ebe anyị enweghị njọ bụ obere njọ njọ enweghị nke obere njọ enweghị nke obere biko gị kwube ekwe eziokwu biko gị kwube ekwe eziokwu biko gị kwube eziokwu ndị ọzọ nna ya ayịyọ ndị niile na-achị ọchịchị ịlachi Igbo ịlachi Awụsa ebe ọ bụ na ị na-achị jirikwa eziokwu naba jirikwa eziokwu gaba eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ ije zuzugide ezuzugide nwee na nzuzu ije ji na-asị wee na-asị labazie mmụọ onye gwara ukwu enweghị onye na-achị gị ihe na-ekwu onye fugo na-agba ọsọ maka na iji asị ebi ndụ gị ebe ọ bụ na itiri aka enweghị ihe ji agazikwe n'aka biko na ịbụrụ asị apụ na ine na-asị mana nwanne gị eziokwu iji agwa nwanne gị eziokwu nwanne m onye ka ị ga-agwazi eziokwu ọkwanigwani nwanne gị eziokwu nwanne gị ji abịa kpazọba gị ọ bụ n'isi ara n'ịmasị kedu ka njesi bịa n'ịzọ gị biko n'ịrapụ n'nzuzu gị biko n'ikwube n'eziokwu biko n'ịrapụ n'nzuzu gị biko n'ịgwaba nwanne eziokwu gwakwa mama gị eziokwu gwaba papa gị eziokwu mụnwa bụ prinsi nana ndị mmadụ trọsụrụ m onye bụla chọrọ ihe m ji eme onye ọbụla chọrọ ka ọ gaa n'iru m gaba maka na nji eziokwu aka onye fụ m okene m mana afọ ga-agba ọsọ maka na amaghị na onye asị ka ejiri mara gị rapụ asị ka were eziokwu mara gị n'elu ụwa m